Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Nwanne ka nọ na Igbo Ukwu Museum ebe eme gịnị ewepụtaziri ọtụtụ ihe dị iche iche ihe ndị gboo ji wee bi ndụ. Unu n'anya na anyị nọ na with Nwaada Chizoba Okeke. Ngwa na-esonyesiri anyị ike nke bụ second segment igosi anyị ọtụtụ ihe dị iche iche nke kara uche nke mmadụ nghọta nke ịmakwa na oge ọ nọ wee bido. Ngwa na-esonyesiri anyị ike iche iche. Okay. Ị bịa na nke a unu fụrụ ebe a ihe anyị na-akpọ bụ Ogwugwu Eke Goddess alụnsị ka ọ bụ. Dịka esi wee kọwa na alụnsị na-eche obodo mgbe gịnị mgbe ochie. Dịka a na-akọwa na ọ bụrụ na mmadụ mee ife ọjọọ nya ada iwu na anyị na o zuru oshi ma ọ bụ na ọ na-egbu mmadụ ya na-ebitọsị aka ọjọọ, awụ na-ejide onye ahụ ka o mere ọ sị na o mere ya a ga-akpọ ejebe na gịnị na alụnsị a dịka nkwenye ha si wee dị. Ọnwụ iyi na alụnsị eme gịnị egbuo ya. You know that na the thing ka dị wee ruo tata aka na-eje na alụnsị eme gịnị aṅụ iyi, mana anyị enwekwa n'ụka anyị jikwa Baịbụl eme gịnị aṅụkwa iyi, ọkwa ịghọta. Then nke a bụ gịnị agbara deity, nke a bụ agbara nwaanyị dịka esi wee kọwa in olden days na ọ bụrụ na nwaanyị jee di ọ mụtara nwa o jebe na alụnsị a dịka nkwenye ha wee si wee dị ọ na-eme gịnị ọ na-enyefe nwa because that time there is nothing like gịnị church. Yes. Then nke a bụ ikenga isi gịnị achievement, ihe nweta like in olden days a na-ekwu maka ya. Ndị mgbe ochie amaghị ihe wee gụọ akwụkwọ adị eje school, ha na-ekwenyekarị na ha nwere gịnị ha nwere ọkpụkpụ ike, ha nwere power. Like ifu nke onye akịta ifuru na onwe horn ka ọ gịnị ọ a warrior ka ọ bụ ifuru ine ya anya ifu ya is a warrior. So a warrior ọ bụ ọ na-eje ọgụ mee gịnị merie eme gịnị nata. Anya in olden days o nwere ndị na-egbu ichi. Asị na ndị ahụ bụ ndị nwere kwa na power. Ịma na stand ewele zo n'aka wasa ilu o nwere gịnị power ọkpụkpụ ya mee gịnị siri ike. Mana anya n'oge kịta ikenga nke anyị nwere now bụ na anyị ga-agụ akwụkwọ jee university, agụcha primary eje secondary mee gịnị gụọ university nweta ihe a na-akpọ gịnị certificate asambodo. Mgbe ị nwetara ya ọ bụrụ na doctor ka ị bụ na you know that a doctor o nwere ihe eji mara doctor ịkwụkọ ya na ntị amarago na doctor dịka onye a si wee bụrụ gịnị a warrior. Ọ bụrụ na ị see enlargement picture as a doctor or as a warrior ikobe na be gị immediately man na-abata na palọ be gị si na onye abụkwa gịnị doctor ma ọ bụ na ọ bụ gịnị a warrior. Yes. So nke a dị ebe a bụ skull okpokoro isi ịnyịnya dịka esi wee kọwa ịnyịnya na-enekwa isi okpokoro isi na-enekwa ọdụ ịnyịnya. Then dịka ha si wee kọwa na ndị Enugu steeti na-abụ ha gbuo ịnyịnya ha kpọọ onwe ha ogbu gịnị ogbu ịnyịnya. Then ndị saịdị anyị a bụ Anambra gbuo efi anyị na-akpọ onwe anyị ogbu gịnị ogbu efi. Nke a bụ instrument local instrument anyị ji akụ egwu mgbe gịnị mgbe ochie. N'anya ebe efu ngwongwo niile dị ebe a ha ncha niile na-eme exist except this one. Kedu ihe a kpọrọ ya ụba akwara. Ihe nọchiziri anya nke a bụ gịnị jita. Yes. Mana ife niile ndị a ụyọ ọkpọkọrọ ogene ekpiri all these things ka na-eme gịnị exist.